gị n'ekpere tinyekwa nne gị n'ekpere tinyekwa nna gị n'ekpere tinyekwa nne gị n'ekpere tinyekwa nna gị n'ekpere tinyekwa ụmụnne gị n'ekpere gọkwa ofu ogologo ndụ na-arụ isi ike ọkwa onye dị ndụ gwara fes gọkwalụ m ofu ogologo ndụ na-arụ isi ike gọkwalụ m ofu ogologo ndụ na-arụ isi ike ọkwa ajọ mbamontu ka abalụ ọkwa mbamontu ka abalụ ọkwa mbamontu ka abalụ gọkwa ofu ogologo ndụ na-arụ isi ike n'isi gị n'isi di gị n'isi ụmụ gị ife ọbụla itiri aka ka ọ na-aga good luck ka ndụ ka nchi amamihe bụ nsogbu gị amamihe na-echu gị ụlọ abalị amamihe na-ebutere gị na-eche oge ọbụla ị na-eche echiche kedu ihe butere gị alahụwa na alahụhọ akpọkube m chi m isi na ihe niile nji n'ọnụ m a wee kwu n'ọya dị ile akpọkube nke akpọkube m mmụọ niile m na ha too akpọkube m alụsị be nna m akpọkube m ndị ichie be nna m akpọkube m nne nwaanyị mmiri chi m nne ọlụ akpọkube nke asị gị doo ngwa gị gbaa ọgwụgwọ afụfụ n'elu ụmụnne anyị ndị ọnwụ na-ada n'isi ha n'elu ụmụnne anyị ndị ọnwụ na-ada n'isi ha ngwa bupụrụ ha ọnwụ bupụrụ ha ọnwụ bupụrụ ha ọnwụ bupụrụ na anyị alele bupụrụ na anyị akpakọtacha agha saa ụmụ okorobịa ife ha na-eme ada aga aga ngwa bịawa kwuo okwu ogologo ndụ na-arụ isi ike onye ọbụla ọnwụ na-ada n'isi echi gị bupụrụ ya ọnwụ bupụrụ na anyị ọnwụ bupụrụ na anyị ya anya mmele bupụrụ na anyị agbakọtacha agha saa bupụrụ na anyị erieta echi egbula ọnụ bupụrụ na anyị generational cause ife ndị nna nna anyị metere nke na-enye anyị nsogbu a sị n'obi eneta every year obi si a boy every year ada isi a girl ngwa tata ya bie akpọkube m chimo akpọkube m mmụọ m na ha so akpọkube m ezumezu na ha so akpọkube m ndị mbụ ndị egede akpọkube m ndị mbụ ndị egede a sị m ụlọ na tata ana m akpọkwa ụlọ ụlọ si na mba ụlọ ofu ugboro ụlọ ya asakarị m ugboro asaa a sị m lekwanụ ndị fansi m meperebere n'ụha ụzọ mepebere n'ụha ụzọ ka ihu anyị dị iche iche ka mba anyị si wee dị iche iche ihe ọbụla bụ ihe ike bupụrụ na anyị ya arịrị mepere na anyị ụzọ lekwanụ ụmụ agbọghọ na-achọ di a sị m unu nyekwanụ ha di ihe ọbụla bụ rejection ihe ọbụla bụ rejection ife ọbụla bụ rejection wepụrụ na anyị ya ife ọbụla bụ ife arịrị wepụrụ na anyị ya ihe ọbụla bụ agbakọtacha aghasa wepụrụ na anyị ya ihe ọbụla bụ erieta echi obodo ọnụ wepụrụ na anyị ya ihe ọbụla bụ agbakọta n'ihu agaba n'azụ